Ugwumba. Imarufu ihe anyị dị na-eme mmemme a. Ihe ụfọdụ mee etu a. Anyị enwere ike ịkpọrọ akọ na uche gaa n'ebe ụfọdụ. Ikekwe ọ bụrụ na echiche ha echebi ikekwe akọ na uche ya marụ ebe ahụ. Tata anyị chọrọ ịga na nke ndị chọọchị. Ịma abịa asị anyị touch not my anointed and do my prophet no harm. Mana enwere ihe ụfọdụ ndị chọọchị na-abụ emewe etu a. Asị gosigodu m ebe ọ dị na Baịbụl. Negodu foto a na-anọkọtara ụkọchukwu wee kponye akwa kpokwụsị onye ahụ nọ n'okpuru bụ nwaanyị wee chinye akwa ụkọchukwu wee kpuchie nwe na amaghị m ihe ahụ ọ na-achọ na depatmentị mgbadike awesị o wee tụ a ka esi eme ya ka anyị tegoro n'ụfọdụ vidiyo ka unu kirichazie a na-achịta azụ anyasị ka anyị tinye ọnụ. In the nation of South Africa, that thing they said will happen will not happen. My name is Kingsley Innocent. The carrier of the prophetic mandate. I'm the Lord of God. Everybody stand to your feet. The person someone I want to know. Ụfọdụ ihe na-emezi n'ụlọ ụka tata na bụ ọnọkọtazi ịtọ ya na-asị ozugbo ụka ka na-aka ihe na mmadụ kara obi si ndị ụlọ ụka ya ha ga-akpụta unyi tee n'ihu ka ekwensu ghara ịmata onye ha ya tee unyi n'ihu etee ya eburu ya na-abịa ekpe iwe mbụ nọ ndị Igbo anyị nwesị atụrụ ọtara uche ka a sịrị anyị bịawa chọọchị asịrị ka atụrụ taa uche anyị ji abịa chọọchị efugokwa onye nke ọzọ ọ dị m ka ọ na pọt ka ọ na-ebe ka mmadụ chọrọ ịkwatu wọọlụ akwadoro ịkwatu fensị dị ebe dị agha ụkọchukwu achọghị ịgakọta ndị ga-akụturu ya fensị ọ nọkọtachi ndị ụlọ ụka na ihe a bụ wọl of Jericho si kụtuo ya onye na-ekpe ekpere na-akụ etu a ka eji zee wọl of Jericho ewegarawa ihe a chọrọ ịrụ n'ime ebe ahụ nnaasị ụdị aghụghọ ama m na ịfụrụ pikchọ nke Ebube Muonso ebe o ji akwa uwe mụ na ndị ụkọchukwu akụ ụbọchị mgba biko etu a ka anyị si ka bụ ụka mgbe ahụ a na-egbu ekpere na abụ na-aga ụka isi ụtụtụ etu a ka unu si ka anyị mgbe ahụ imebu na ndị be ekere m aghọtara m nke Fada Ebube Muonso ahụ maka na nke bụ eziokwu na interpretation ya bụ na onye ọbụla fe ya eche na bigin na amị na dịka ogbu ọgụ ya no, anointed cloak, anointed aqua. Ka gịnị meziri? Ka o wee dị anointed now. Ịma na sometimes ha na-emezi onwe ha ka si na ha bụ chi. Like nke ya bụ ebe asị gị metụ my shade. You metụ my shade, anointing na-eso gị. Which means that cloak makes you God. Every time, so you metụ my shoe aka. And often that you must drop money before you do that. I get good now. So na Peter kpọrọ onye bịara igo anointing si onye siri ha nye power iji ekpe ekpere Peter sị ma gwa m ego gị na n'iyi nke kịta a na-asịzi weta ego dro so na ihe a na-ewu na nke Muonso abụna
I wonder why bishops are yet to call that man to order. Only practice the unethical. Only practice the no wonder Sorudo because the person why you turn this one. I can't be and I can't be a that's not because now not like a Sorudo. Eh? Or you can Sorudo go never so Sorudo and wife. I said that's Sorudo and wife for him here now. But I'm not to him. Eh? Give that man. But some not that no most cultural. Get me that man. I know what I do to that. Eh? It's a American Bacasi. It's about women. It's about I said, to Monday. I put on Sunday. What Monday? No, their court. I remind you. Because now you know the Bible brother. Also, certain things imagine. Can you that you are not God and you can't be God? If you know that have a servant, you have a servant of God. Stop showing yourself name God. Can you see that thing? Yeah, okay. Members of church out there came like outsiders. Can you represent to them? Can you let him represent to them? You're not a God. Sometimes Christianity, most of you have no mind about this. No, why? Because now, when Catholic tell you, then if I okay, first of all, you're going to check. Okay, check. Image you have. Go check an amen. Come on, but you don't go for no back. Come on, happy. But they really now. And they did major. Oh, you know, image them with 419, a boy. Oh, my dear, of when I say if for now, Friday, and open neighbor, when you call them out, when you do, I want to say, hey, brother, or do one. Now, last time I forgot here, I didn't do it. Eh? It will take ego. So that those boys say for that thing, but I did. But then, if we be in the Italy of one, they will book. I'm going to buy nothing but in Ethiopia. But I don't think the one, I don't think my point was a go. Even I make a time, I will man or pastor make a now plastic chairs actually about not about the channel. No, I will also done. Where suggest plastic chair? No, okay. Go see now, Yabu and I have acted. Oh, my God, if a cameraman, ever the man anointed, is one anointed, one that is a cameraman. Only not that, and I got to lose a cameraman. Man, cameraman, no way. Anointing other. Even for one, you have that will be a broke. This is not so the thing is that I can't have one is if no one that the other anointing, Jena instrument church. Because some of this church, those churches are expensive. Yeah, then a congregation. Then that thing will be a man program. So they had a program. Church unity, reduce get the Hebrew. And a blame in the so that now, Okachuni Diego, or another is from the church, soon will take you Menka. In the desire to pursue, let's pray for you. Meet the book, meet the God. Which is the belief of meet the God, the Diego. Here, I make a fake, the one na Edwendo. And they make anybody name of it to God. If any man is even man of God, or for only one of woman can go as not already be doing your mother. Or go for go, woman, zoology knowledge. As an what kind of rubbish is all those things? In the name of church and God, okay, I can so good you. Makana who can suka, or Mukusuka, Nuru 50 something wives. One year, I want to get that. Ever why video you cow. Okay. Everyone I go, you got to go. Oh, that woman, why we only for okay. So I got to go. I'm Papa American, I did what I'm working at church. But I particular. I think behind you know why on a kid, they can or was. Makana Elotaram, to put no wine, who want board the money and I didn't buy. Only Imo State. Or the balloon no money and kill an aqua to check one. I'm not giving me. Oh, I want to a boss batch or man. I'm in my little again. I love it. Well, of boss. Oh, for your Amama will body and man, uncle, yeah. Boo, star, coach, we go. Of course, me, I say, I'm going to okay, you one day, my mother. We had a star, we go. No, I only Jamie Hobonaka, Obina,
ka ị ghara iri vootu ka star ahụ wee digidekwa nsị ya nwoke m ka iji kweta ụdị ha a na-ekwu ka a na-ekwu a sị na a ga-abịa merie ekpere part of the ekpere bụ na enwere nke a ga-ekpe by midnight ihe a na-akọrọ bụ nwa ka ya sị gị na ọyị nwaanyị ọ mara mma ọ dịkwa shọt bịara ọ na-agara dị isi jee n'ọdụ anyụsị e wee bịa na rum ya ebe obi ọ gagocha ogbo mbọchị ahụ mfu ogbowa ogo ụmụ ogbo lokal ogbo a ga-eji saa ihe na ebupụta ihe na white basin a na-eme ihe nna imekwana etu a ka esi megide o na a na-asị ahụ asagide nye ahụ asagide ahụ eyipụ ya nka asagide eyipụ ya nka n'ime ụlọ bịa ka e mewe emechaa nwoke a nọkwa ebe ahụ pịajuru afọ maka ịgbago na ebe nwa agbọghọ kwuru gị yipụ ya ọ ga-ekweta ihe ndị ọzọ gasị ka o wee bụrụ na o mere ihe na mmụọ dị n'ime kwesịrị idifit mmụọ ahụ dị n'ime wee mere ma ọkọrọ m ekọcha ya ntị ya ọ bụrụ kedu afọ ya chi wetara gosi na oprobios igwe ejego nga site na nke a na bụ ebe a ka ọ na-etichara bikos kedu etu a ga-esi nọkọta aghọrie mmadụ ndị ụkọchukwu a maha mụ ụfọdụ n'ime ha ọ bụghị ha niile maka ama m na ezigbo ọ bụrụ na ezigbo ya dị adịgboroja mmadụ Jizọs na onwe okwukwe na-ata na ọka dị mana ihe anyị ji na-ewepụta ya bụ na ndị Igbo anyị biko ọ bụrụ na ndị ezi so na ndị agbara ha jiri ụtarị pịagbuo ekwensu gwa ha na ekwensu anọghị n'ala a na-apịa ụtarị na na-apịa ụtarị na eweretu mmadụ ji meruo ahụ asịghị gị weta ego ji egote paracetamol na pengo na kafinol a ga-eji gwọ ihe na ke ka mmadụ ga-eji na-ebe gụọ akwụkwọ nsọ akwụkwọ Matiu siri gị gụọ akwụkwọ nsọ na ebe ahụ ka ị ga-achọpụta eziokwu ebe ahụ ka ndụ ebighị ebi dị ọ bụrụ na ị gụghị ya onye ọzọ gụọ ya kọwara gị onye ahụ akọọrụ gị ihe dị ya n'obi maka na ndị a niile na-eme ihe na kedu ka mmadụ ga-eji na-aghọrọ ibe anaghọrọ ọ kachasị ndị Igbo anyị ekwenye na ịbụ ya ịnọkọta isi mmetụ ya aka na ebe ahụ ka anọntị ndị mmetụ aka ka nsogbu mgbe imetụ aka adọrọkwuo m ego onye ga-asị site unyi n'ihu etechi unyi n'ihu ka ekwesị ghara ịmata ozi onye Igbo ekpere gụrụ egwu ka mmụọ nsọ na-azachi ekpere na onye tere unyi n'ihu ka ọ gịnị ke ka mmadụ ga-eji na-ata ụdị iberibe ahụ biko anyị akwadoghị ya na ọ bụrụ na ụlọ ụka ebe ị na-aga ada agụ akwụkwọ nsọ n'ọsụsụ amụma na pawa na fall down and die biko mata na ọ bụkwa Chineke onye na-agwaghị ihe a bụ Chineke person mara na ọ bụ Chineke nke eluigwe ka ị na-ekpere adịkwa ama ọ bụrụ na ị na-ekiri ya ọ bụrụ na ejide na nne gị nna gbawakwa nne m gbawakwa mara etu ị ga-esi zọpụta nne gị kamie isi ya bịa holidays ịbịa holidays kpọrọ ya gaa n'ụlọ ụka ebe a na-ezisa ezigbote ozi ọma ka ọ ghara ịbụ na a gara buru brain box ya eburu brain box ya ma na ị na-aka na maka onye ha ji dịka onye dibịa adịgboroja ji ada hapụkwe ọkwa onye egburu agba bịa ọkụ epetike pịachie ka anyị ndị be anyị gena ntị especially ụmụ nwaanyị Igbo ndị nwunye mmadụ ọkwasị na agbara ọnụ ọgụ ebe n'isi ọ dịka epetika na-ekwu too much n'anya were nwa ọgụgụ isi most of you bụ ministry ka a na-eje ije chọọ ụkọ Sunday Monday jee ministry Tuesday jee ministry Wednesday jee ministry ana nwere ewu mfọneten ministry gị ya ebido n'ụtụtụ ụfọdụ nwere nke ụtụtụ nwoke 8 o'clock na-ebido ministry ịma what the pastor is telling to you he started that what about directly n'Igbo nnukwu because ọ bụrụ na arụ ọrụ lesi nwere aka ọrụ ị na-arụ na bank ọ ị na-akụzi akwụkwọ pastor wee sị gị hapụ nke gị bịa na shop ya and ebe that time onye mmadụ Tuesday nwere Wednesday for 5 times in a week 2 times in a week ihe m offering asị gị mechie ebe isi azụta bịa ekpere ka tarry with God ịbịa nara gị offering na ọfịs ka ọnụ ọchọkọ idol ọ narị gị offering gịnị ka ị chọọ ọ na-efi na ịnwaghị ife o nwere ike ịgwa ya banka o nwere ike ịgwa ya dọkịta o nwere ike ịgwa ya nọọsụ na nọdụti ihe na-achọ ndị ebrevu na ha dị less privilege na ha mata ife dị gị pụọ nke gị
ị na-eje ekpeta n'igwe check how long gị nọ na ihe na-ebe no kene nke go from a level ebe nọ kwụnye that level you know come na diminish come ya agafe emansi from that place that you na medical doctor ma ọ bụrụ abịara it's not possible so ihe na-eme gị bụ ejighị emezu eji na agbazu ahịa so the next thing I'm trying to say bụ na tetawụla the eso okay ije ikpere chukwu were onwe kpepụta onwe gị ụkọchukwu na kpepụta you ka ụkọchukwu ekpepụta gị ọ ya tighị ote ego Jesus jere crusade ya o nweta onye nwụrụ anwụ ọgwụte ha si ya weta n'ọfere o fili 5,000 men ọ naghị offering kọbọ mana ụkọchukwu bịa kịta ọ ya nọ n'ọfere na tait na ihe na adakọcha ego niile ahụ preaching ya nwere go 30 minutes you want to receive and when I see receive why I see so mightily so as to provoke God in help wala who are you to provoke God ọ bụrụ kịta ministry Jesus ahụ ọkụ mana aga na-agụ ya na ọ machaghị ihe ọfụma of course maka na ị nwere crowd dị etu a enweghị ma etu isi anapụta ego ha nsogbu dị mana enweghị chọrọ iji wepụta gị tupu anyị na-apechi ịmụnwu ihe ekpere Monday, Tuesday, Wednesday ụmụ ministry a kedu mpaghara anyị Igbo ichere na ụka dị n'ọnụọgụgụ ma ọ bụ na ụka gbanite karịa ibe maka nye gị ihe na-eto ka ị họrọ ofu n'ime ma ka ị họrọ ịbụ Aba esoghi ya na mba ebido ka nke na n'anya ọ dịrọ possible ka mgba gị o nweghị esu ọba ndị mmehie ekpe ekwensu how maka ama m na ngwachiri ka ngụcha ndo abịa na ministry ndị gbara first ministry Aba bụ on cross of his own ndị ọzọ Ọnịsha kịta ka ibido ndị gbara Enugu esonyegwukwa Enugu bụ ịma na Enugu bụ ndị ọrụ oyibo before ndị ọrụ oyibo adịghị enweghị chance mana Enugu esonyegwu kịta ma ụmụahịa ọ ka nkụ ama ọ bụrụ na ịsaja ya anyị agwazie ndị na-ekiri anyị kedu ebe ije na ministry ka n'ọnụ ọgụgụ n'ala Igbo biko na ihe ndị okwu nye wepụrụ anya aba n'ime ebe na ọdịrọ possible Aba esoro na because na ndị ọzọ esobe Aba bụ the Jerusalem of such iniquity because ije na street ọbụla na Aba o nwere ike ịgụrụ 1-2 houses gara efu church 1 house gara efu church 1 house gara efu church ma egwu a na-eti eti ma everything bụ na Aba ka o si mana ebe a ka arụrụ a ndị dị n'ụwa gwụrụ ma wayo dị na ma gogoelo bụ ebe a ka ndị arụrụ ana ikwu na ndị Aba ka ọ ghara iwe ghara iwe ọ bụ ụkwụrụ maka iwe ghara iwe nọ ka ọ ghara ịdị ka gasị na ị na-akọ ndị mụ Aba mmehie nke ọ ka cross agbara m so what I'm trying to say na Aba dị crop ebe jere ihe okwu bụ Lagos maka na abịa Lagos okay mba ndị anyị na-Igbo ka ndị na Lagos bịa sampa kwesịrị na-achụ ego ya nwe sense ejide ha kwefere ihe na-ebi na local area akwefuru ma ituo ma ituefuo ma okoko ma jambadio ma shibirio ma ebe na ndị Igbo bi ya ebe ndị aka dị ha obi ije na omogho everyday mogho ministry na-ebido n'ụtụtụ ha na-ekwu nke mgbede ha ebido n'ụtụtụ megide ife ọtị ọganata ụfọdụ emegide ife ọkọ ịtaban nwoke bata nwoke di ya ma nwunye asị na-ekwesị ka ọ bụ n'ọchọ ka a na-eje ụka na na-eje kpepụta fana abụ so ụmụ ihe Ugwumba kwuru ọnụ ka ebe unu chọọ ọka ebe ọ bụ na ụmụ anya Igbo enweghị ha na-arụ hiri nne ebe a ka ọka adị mma ịgazie na comment section gwa anyị ndị ka na ministry ndị ụmụ ekpere Wednesday, Thursday na Friday kedu ebe ọka ọ bụ na Aba ka Enugu ka Ọnịsha ka Ọka ka Ụmụahịa ka Owerri maka Owerri sokwara ndị gbalitere adịghị ama ọ bụ eziokwu na Owerri were nọmba 1 na hotel na ụmụ ihe ebe ọ bụ na hotel dị akwụna ji esonye mana ihe gbasara ministry Owerri eso egwu gị ana Ọka capital ịmara hotel dị na agbalitere kịta ọ gbalitere mana ịmara nke Ọka bụ ndị secondary school ndị university ihe na-eme ya adị emezi ka ihe na nke a bụ package ihe na mmụrụ nsọ ọ dị mma ọha ga-adị ka enwe amaghị ebetighị onye Ugwumba